Let me say, oh, 4 years. 4 years. Ezigbo eziokwu ezigbo age gị. I nwere obiọma. I nwere obiọma. I nwere a good heart, obiọma. How many years ka ị na-achọ di now? Who your real age? I nwere a good heart. I'm not joking. I want you to put anything aside, joke aside. Eh? Be open and be sincere. Diga abịawala o. It's not a matter of getting where here. Your husband is waiting for you now. I'm not joking. Okay. But little volume phone okay. How many years came on HRG? So, 4 years in video, like in where interest can settle better. Now, who your real age? They are fully not 27. I've been 27 years. What year come on? 1999. 1999. Okay. 1999 come on again. Yes, sir. April 24. April 24. How many churches can you get your wrong guy on the back Magadi? I want to bring a even I did Magabu church before, so let's just say Nagas Anglican come on. It's I have hit the non. But if one and when I get below together, Bubu ocha hono dia bubu ya. I think we see the 27. Huh? Don't know. Where reverse bia. Le when I am front where reverse bia. Ibrahim mo kana. Look at this girl. Asking le when I am front where I bia. Where I bia my hair reverse. Go front to Chile Kabagoko. Aya, no na kepa. Where I saw the man. Kehene Megi. Yes. I want you to get here. Came or wapa. Eh? All gone. All free gone. Okay, Bali Chili to Kodielu. Chili Telunte. Chile yelu. Ga front. Okay. And where Chen you know kwa No, sir. that were front okay. He na for wo gedol. He gedol na for. All straight down. Where are you doing? And when I get the lane. And more than one before. No, sir. Huh? Mba. Give me a can who like this 8027. Huh? Amamo. Kill. I chum that touch from you. Okay. I chum that touch from you. You don't come jog out to get the focus. Okay, don't come here, maybe at the I chum that touch from you.
Okay, sir. Sorry. Ndo. I thought I touched it from you. Ndo. Oh. Let hit the cancan in you like this. Amamo. Oh, stress. Oh, afufu. Afufu mere ye old woman while lady 27 ge ye onye 39. Call phone. Afufu me mmadụ. Oh, afufu me mun. Okay, iburu. Iburu oke ibu. Gị na onye bi? Ọ naanị m bi. Ọ naanị m bi, naanị m. Ụmụ nwoke ahụ nọ na-arụ ụmụ gị dị awụ ndị ole? Ọ sọsọ ofu onye. Oh, my brother. Ọ na-eme Sunday. Ọ bịa na nke m, bịa nọnyere m. Ị ga-alụ di very soon. I'm not joking. Amen. Amen. Ị ga-alụ di very soon. Amen. I wish you of MM. Our must. Ị ga-alụ di very soon. Our must. Ị nwere a good heart. Ị ga-alụ di. Aha gị? Kwambu Chika. Chika onye? Ike-Akọ. Ike-Akọ. Kwuo okwu. Ọwa akwa ka ị na-achọ ibe? Mba. Ọ ka na-esi ekwu. Chika onye? Ike-Akọ. Iwe onye ebe? Onye Anambra State. Ebe na Anambra? Agwata. Ebe na Agwata? Umuchu. Ebe na Umuchu? Umugama. Umugama. Mmaga na mpaga ha dị ndụ? Mama anwụgo, mana mpa m dị ndụ. Donna. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? Na-eme business, na-eme pre-order, na-ere akwa, then nnọkwa into beauty. Akwa ụmụ nwanyị mostly. Your father lụgharịrị nwanyị? Kebi should I watch him? Aba. See network na phone gị on a break. I don't know ebe na anọ. Make a network na on a phone gị. Ọ batago network ma batago. Kwushi okwu ike. Network ma batago. Ọ gawa ịma wedabịa dịka ọdịdọ. Ọwụjọ na-atọ gị ihe a iji na-eme like this, iji na-ekwu okwu like this. Ị na-atọ ụjọ? Ị na-atọ m? Obere ị na-atọ m ụjọ? Obere. Ị na-atọ m ụjọ obere? Ọ ya na be free. Dịrị free ka ị dịrị free mana mmụọ mana mmadụ. Otu ị na-atọ m ụjọ like me. Be afraid of me. So now I want you to be free mana mmụọ mana mmadụ. Ị dịrị free, di ahụ na-abịa. Ị ga-ahụ di, don't worry, aga m abara gị mba, no? Aga m abara gị mba. Ị ga-ahụ di, be free. As I'm talking to you from now, you will give ị ga-anọ gị nye testimony.
I'm not joking. Okay. Okay. So be free. Relax your mind. Atula mojo. Eh? Eh? Okay, sir. Okay, sir. Be free. Be free. Mana kwe mani ihe a ga-aba na social media niile. Yes, sir. Eh? Yes, sir. Eh? Enwe my idea. Gị nwa na onwe gị ịnọrọla abịa kwụ ụgwọ isi gị sef. Ịnọrọla abịa gba nkwụ ụgwọ isi gị. Ị ga-ahụ ọ ga-emezu physical life. Amen. No. Owu emem. Ihe m kwuru ọ dị gị surprise. I'm even surprised. O mere ka o mee gị. Give me. Okay. Ọ bụrụ na aha Jizọs, ọ ga-eme aja ala be nna gị. Aja ala be nna gị ga-eme ya eme. I'm not joking. Yes. Aja ala ihe awụ ihe kwesịrị ka o mee ọ ga-eme. Mma gị ịnanụ ọ ga-eme. Be free. Be free. Ụmụ nwoke ole trala gị? Ofu. Eh? Ofu. Kwuo okwu, kwushi okwu. Ofu. One. Ofu. Ị nọrọla ụta a ga-eme nwaanyị na nwaanyị mbụ. Eh? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Mba. Ofu onye ahụ tara gị, ele ihe ọ gwara gị o ji taa gị? All marriage. Ọ na-agụ maka like I chọrọ ịnụ anụ so ọ wọkụrụ ọzọ. Ka ihe mere na ọwa ọkụ? Travel. So Eh? communication I adore. Obia travel. Obia may travel. So the communication abịazie. Bring me Ghana nke minor. So aga m emenwu ihe dị ebe a. Enube ma obeghị ime n'isi m na-achọ ka ihe na kunu general ka mma gị fum like mara my character. So mba. So I happy withdraw. Aghọtara m. Kọwaa. Ọ may travel out. So when I end up in a serious relationship, I chop really settle down. So I may travel. So still nothing like my I can do no like and all on my so kisi come na my on my ga take them like ma or not drum on the scene together then a man my hin that is character mo or yamasikwa you know. So the thing okoro me mamme now. So I just have to relocate is ebiazi aba. You know. Genotype okay. Genotype okay. Blood group okay. Opposite. What phone number again? 090 38 0. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awaraya bag. Watch Italia. Get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 090 38 02 94 23. Akwe mani ha ga-aba na social media niile nga n'iru. Yes, sir.